Ọhaneze ndị Igbo eburukwa na Mbaka nsị ebe ụnụ mana ihe na-akpọtụ na kemgbe 2 days ago bụkwa na gịnị ma ihe Mbaka kwuru ihe Mbaka onye ọbụla na-eche ka amala ihe Ebuka Obi kwu mana somebody pick go interest na that video. Somebody dị ka Matthias epikikwa na interest na video again. Matthias apụtago na kpọlewa Fada Mbaka. Mụ amakwa ihe bụ the main problem because na Matthias ma gịnị enwe video mgbe Mbaka kwuru okwu sị na onye nwanne na-akọ politipa onye nwanne na-eme nke akwụkwọ unu wee na-afụ. Mbaka addressed Matthias, so Matthias bụkwa na gịnị address Mbaka. Like I said yesterday, now we live in a world whereby now you must not really call this phone afia before mother amalu no phone keji. This phone kete you must not call the name sin na na onya mana once you mention her na phone aya mana onya aji phone or no onya aji ekwente. So Matthias picked an interest. We see that call opportunity we megene call we reply here Fada Mbaka. Mana what I keep saying from day one is that when will Christian bodies, Christian organizations stop fighting each other and sit up to address some issues so naga on in our society? First of all, you address each issue in naga in your community and your midst before if step was outside. Because like I was saying, the devil has come already to put a confusion in the midst of Christians already. Christians be in unity is going to do wonders. No, he begin to creep in this spirit of deception among the people, in the sense that again, even when the man of God is not see anything, somebody among them will try and smuggle something into the man of God. So in the heat of preaching, a man of God can decide to watch people based on a hope, because now they are men before of God. So you have they are still man. They are still human beings. Hakabom mother. So you become a generation because he's a man of God, he cannot do this, he cannot do that. So let me tell you the truth. Human being on earth is bound to disappoint as long as no have mother. So when you go when I say now, what happens to Inya Matthias the same energy and Zion ministry? What happens in Matthias the same energy and in the adoration? What happens to the adoration under the followers of Matthias the same energy and in the Zion minister? Or does it mean that Matthias honor insult to be leader of adoration ministry enough? Maybe from now I am a Christian. Anybody against Christianity, as long as you are against Christianity, you are going to problem always, because now I will not expect you, I will not leave you. Man hapoge ki miluzo ime bi ebe onye nka. I don't know if the phone maybe go onye nka be mke na abia next. So for me not to allow you ki ime bi ebe onye nka, because I will team up with that person na you will not to spoil this one away from ka ima mengu yeme. Because I've read my Bible where the Bible said, and he pleases the people and he hear the king give me them. He took up his hand and took Peter as well. So my aim of me standing in the middle, always tell people to pray for the men of God, is because now their tricks is away from that one is especially ndo to Matthias. Their tricks is over like Mbaka. They don't mind teaming up within the Zion ministry. They Zion ministry. They may not mind teaming up within the adoration. By the time I succeed is that is when they will now group up together again. We faces here on your face. This battle is not about us. It is not about us. It is about the soul of you that is going to church. It is about you, you have come out to be a Christian. No, the battle is about you being a Christian alone. That is where the battle it is all about. Because by the time I make it one day, but I say, once can in the local one, that is where they have known and they have won, and they are not ready to slow down anytime soon. So now, pick up your armor. We battle not against flesh and blood, but against principalities and powers in higher places. In high places. So you can so you know the video Matthias say hoku against Fada Mbaka. Because it's not a high time mother only been mother name again as a go na when he was making here yes no whether because everybody human being. Ndo to Matthias can never stand you but they will like that, they will come for you. And on work mistakenly Fada Mbaka
si we mepe ọnụ wee kpọọ Matthias onye oshi na ọ nọkpọli ekpere ma ọ nọkpọli ya onye ha ihe ya anọzi kịta asị gị Matthias eji suo ya Matthias ejesi ka o suo ya because o feel na yes na o suo ya na nwoke na ịbịa na-emekọ ihe mana ihe na-ewe m igwe na ndị be anyị na inye mmadụ dị energy onye ahụ nyere gị apụtasị na ọpụrụsị mmadụ mana mgbe onye ahụ ya na-achọ gị okwu anyị ama ngwakwa onye asị ya na eri na cross boundary nobody will come Matthias to order na agwa ya nọ na cross boundary enwekwa onye ya akpụ ya asị ya na cross boundary but it's so shameful that when authorities step in ka address a case Matthias a lot of Christians gbachi ya azụ a lot of Christians turn behind because no borrow their church member or borrow their GO a lot of them turn back and like I keep saying it ha kwatu ofu onye for no the money ha me they will come for the next person. It is now or never according to numbers and the Bible. Na Elijah Enugu sinam na eto onu maka na nna alo tipa ere tipa Elijah Enugu I contributed into your life. Eso megi Igbo today. You have never contributed 1 naira in my life. Rather, you scammed me. Ebido my adoration from buying or in Azuheda. What can be the adoration? Ebu my account number First Bank Ginisi. Neja Kunyogo na First Bank. Nle bondo spring na one. Say na adoration nje menenji lenya. Nje wale 10% kunye. Criminals. Izu mori. Napusi ya megom nkoplo chati pa meba mbuli ya bi adoration moto nweke na court gas iya atagida afu bi firu adoration o court nke aban itagida kwa afu ka agbasa ka ije kweburu ya je na nota ka iwo olive oil ka iwosere mi olive oil oji yin accident oputable za adro mo dada o ka njere obodo ibo ka njere ndi ebe agodu New Delhi nwefu na nnukwu moto da agba na efie mfu na nnukwu moto na enwe expiring date na nnukwu moto da agba in the afternoon no na aban you know mgbe ma na ọwayo ka ị na-egwu m na nwere ọbara Jizọs na-ekpuchi moto na moto anyị ga na-ada na Nigeria because na ụzọ adịrọ mma na nnukwu moto ga na-egbu ndị bụ obere moto because na fana bụ na drag the same road at the same time. So Elijah Enugu aka nge mma ruo echi ịbụ onye nnapụ onye nticha ka ewi nwere aka ọrụ. You're a jobless man. You're a jobless man. Ụmụnne gị niile ịkpọpụsị ife obodo oyibo tie sefa n'ezigbo ọrụ. Why not imefe ka bachie chukwu fada? Jesus ka lekpo ụmụnne gị niile ha ncha bụrụ fada. Ya etu ife ya arụ ọga. Aya sogo plan unu. Akwa ka ị na-ebe. Ọ dị ka mgbe ị nọkọtara ịma na ibe greedy man. Mgbe na nwa baby virgin na-eso okwu apụta ngwa eziokwu. O nwere nwa baby virgin mere Elijah Enugu. Nwa virgin jiri ọfọ no greediness. Ọfọ na nwa virgin kwụzi n'ọkụ. N'onu mesu membe ya niile ndị niile eriri na Christianity na nwa virgin kpozi fancha. Ọpụta bewa akwa. So na onye nwa na-etu Jesus ọfụchara fancha. N'onu nwa virgin ka anyị na ọmara onye na-etu Jesus ọfụchara fancha. Ọ bụ na Elijah. Hetago. Nwa virgin ka anyị ma na-etu Jesus ọfụchara fancha. Ọ bụrụ Elijah Enugu. Ịpụta nweberi anya ụfụ. Ka na ọ na-alụgo ndị customer. Mana ọ ga-esara nwa virgin ọkpa. Si ya gaba n'iru. Ịma na internet never forget. Gị nwa nọkwa na-akpọ nwa virgin afa si ya na mbụ fear not, nke ịbụọ fear not, nke ịtọ fear not, nke ịnọ fear not. O buru ike fear not jee riwe ndị be anyị mugwu na-emezi ndị be anyị anya ihe ndị be anyị chọrọ ha na-ada na ndị na-achọ nwa ma ndị chọrọ ego ma ndị chọrọ ịgba moto ma ndị achọghị nwa mana ha chọrọ ije eluigwe ha na-adazi n'ala. Ọ karịzie gị o wetazie fọmatị ka nke gị. Nwa virgin n'ogide ndị mmadụ ebe text na ha rụrụ ụlọ maka onye be anyị chọrọ ihe free. Ka ihe ga-eme na Igbo gịnị ka ị ga-emere anyị Igbo? Esakụ is doing best wonders for ndị Igbo. Kedu ife m na gị ga-emere anyị Igbo to be a miracle to others? That's what we need to do. Not praying for Jesus to perform miracle. Those prayer makes us weak. Our ancestors were able to create it, including the food we are eating today. Create cutlass, produce fire, which they used to cook food, produce pot. They safeguard their food items. Enter into cultivation. They did everything humanly possible to make sure they did not borrow from any country. But today you are owing China. Your president borrowed from China. Because he cannot produce what you take to survive in 21st century.
And they want this generation to continue like that. No, we said no to it. Christianity must collapse in our land. And we have already collapsed them with truth. You know? So if any na-abịa na nke gị kịta na bụ ndị need help. Ndị need ka Jesus nyefee go ife na-abịa adoration. Anyị ga-ebegide akwa nwanne. Bewa akwa. You are a wicked man. Kedu onye Igbo eribeghị one area? Scammer. Gwa m onye Igbo atụnyebeghị ego na adoration Elijah Enugu. Very big scammer. Gwa m onye Igbo ịnapụbeghị yi teacherbeghị. Ọ nne m ka ụmụnne m. Ana m agba boy ise ebe a na-eje adoration. Ka Jesus wee funye menu. Kedu ọgbọ m na-agba boy na London? Adị m 11 years. Wee jewe boy na-eleme na Port Harcourt. Nke Godian nwa agụ onye Uruala, onye Ido Atọ, Uruala, n'Imo State. Gbaa boy from the year 2000 to 2003. Nnatawa Ọnịcha. Bidokwe from 2003 gbacha 28. Kedu nwa ọgbọ m jere boy na London? Kedu onye Germany jere boy? Ana m ajụ gị bụ onye ori kpọrọ onwe gị Reverend Father. Kpọrọ onwe gị Elijah na vision. Ị na-abịa ewetara m ọnụ. M nwa zụrụ gị nri. M nwa nyere gị aka. M nwa nyere gị ego nri. M nwa dashiri gị ego my sweat. Enwe wonkobo nsigo n'aka gị nweta. Iji microphone evuru m amụma. Mana before you use the microphone, you follow due process. In your command, onye China did on and off. You know? On and off. It your electric. Tinye generator because no connect power before electric, before microphone and roll. Otu akọ na ndụ I need the electric ikwu was government ikwu ayo ụgwọ. Before you hear the memewa na ndụ I need the security before kidnapper kwụsị na ndụ I need the standard health insurance. Onye ya alụkọ treat nwe onwe ya free. So what I will tell you. You know? We need it. As a pastor, as a bishop, as a reverend father you are. The same way you need electricity before you could be able to power your church. Is the same way the citizens need the help of the government before we could be able to do well. We need government. We need humans in our life, not God. God is a scam. Bible God is pure scam. God simply means government of the day. What we call the name of creators in our dialect is Chukwu. Yoruba call it Oluwa. Our ancestors have never told us that Chukwu is coming to develop us. No. They told us that again, Obala kana azwa na ojiji na akonye. Do you get me? Onye ya na nwanne anyu ko mamelo no gbo ofufu. Ihera de eme mo na ga pụta na asobulu mgbe ụwa dị mma. Mgbe ndị nna nna ko wa dị mma. A grown up lady like you, Israel na bụ egbe. They are soldiers, female soldiers. Onye ochenye gị Holy Ghost fire, ijidesie ike. Na fire, ka eze akụ nwụọ. Nwụọ na obi adịghị mma. Kedu ife ọjọọ mme maka na ngwara gị eziokwu. Agwa na Jesus emenu bụrụ onye ngwụrụ ọga ije na be nna gị. Prove I'm wrong. Still, ị chọrọ eziokwu mana ị chọrọ good politician, ị chọrọ good leader, ị chọrọ ezigbo ndụ. Ịmụ ụmụaka mebie their brain, kunye okwu asị n'ime fa. Gwa na Jesus kpọnitere onye nwụrụ anwụ, nne ga-anwụ, kpọnite ya di ga-anwụ at your age bụrụgo nwaanyị ajadu. Na ihe gị na-afụ na-eme. Nwoke nke a rigosie gị na ọmafụ, onye ọzọ rigoro gị. Ọ ihe nọsị na to survive. As nwaanyị ajadu. Jesus na-ekiri gị. Jesus bụ di nwaanyị ajadu. Jee jụọ ese ego na-akwụ nwaanyị ajadu na London. Jee na Dubai ka ị mara ego na-enye nwaanyị ajadu. Jee na Rome butere ego ụka. Jụọ fa ego ne ka nwaanyị ajadu na-receive every month. Many nwaanyị ajadu anaghị arụ ọrụ. Many nwaanyị ajadu anaghị arụ ọrụ. Na Europe. Today, ịnụọ nwunye na Dubai, gọọmenti enye gị ego worth 35 million naira. N'ịgara ije edi. Ịga ije edi na Dubai, gọọmenti enye gị 35 million naira, 1 million into 35. Isi gị congratulations, nye gị ụlọ. Could you imagine today,
And I'm working at Dubai today. Dubai citizen can never live in that tower. 50-story building enough. They don't live there. Government will be able to tell of. Now, if all these countries that are not even Christian countries are surviving through the help of government, now why are these people brainwashing us that Jesus is coming to make us survive? Why are we being into brainwash? European came here 400 years ago without mercy, with no mercy. They bundled us like animal. They chained us like goats. They sampled our able-bodied youths. Or do you think that Europeans were kidnapping imbeciles during the slave trade? Or you think that they were kidnapping blind people or crippled people? They were going for the best. And that is where the name this Oyibo comes from. When they notice that we Igbo youth are hardworking, they channel their energies to Igbo youth. That is where this name Oyibo comes from. Oyibo is not an English name, it's not an Igbo name. Igbo name Onyocha Bekee. The name Oyibo was when they were kidnapping people. They noticed that Igbos have the energy to farm in their land so much. Now, when they are looking for slaves, they will tell you they need Oyibo. That they need Oyibo, Onyibo. Nafacholo Onyibo. I need Oyibo. From there, our people started calling them Oyibo. The same people that killed your forefather for 400 years, today they are your God. You bow down before them. You worship them. You hang their pictures on the wall of your houses. Today, you are expecting someone that looks like them to come from the sky. If you see someone that looks like you now coming down from the sky, you will run away and say it is evil, it is devil, it is Satan. That's what they call inferiority complex. Now, these people that murdered your forefathers, these people that sold you for 4 centuries, later came back 168 years ago with Bible and told you that God, Chukwu, Oluwa, or Salobam, the creator that Africa has already known his name, and he has given birth to a son in their land. If you are being overtaken by the Islam, they will tell you that it has given birth for Muhammad in their own village. If it is Christian that overtook your own land, they will tell you that they have given birth to Jesus in their village. Today there is no God in Africa to be celebrated in Africa. If African man want to go to a holy land, he goes to Saudi Arabia or Israel. Anam is not a holy land. Ojireva is not a holy land. Obaro is not a holy land. Nsuba is not a holy land. Mpo Obododike is not a holy land. Agolozi is not a holy land. Holy land only exists in Islam, in Saudi Arabia or Israel. Ndigbo sikin onye mobia bokole weli akpa afifia. You made yourself so low. That is why you are a poor person as a black person. Are we not poor today everywhere in the world? You are a cleaner today in London. How many of those villagers in that London are cleaner in your village? That is a typical example that you are a poor man, you are a poor woman, you are a slave. You are a medical doctor today in London. How many villagers of that people where you are saving their life are medical doctor in your own village? That's because that you are poor. You are a slave. Something chased you out of your own village to London. What is that? Poverty. You are poor. You are a slave. Do you get me? Do you get me? Today you are a nurse working in someone's village in Canada, in America, in London, in Australia, in Austria, in France, in Germany, in Italy. You are a poor woman. You are a poor nurse. Repeat after me. You are a poor nurse and a slave. I repeat myself again. As a trained nurse you are today, and you are saving life in Germany,
You are in London working. You are working in Canada, in America. You are a poor, typical black nurse. Poor woman. But Christianity will make you to celebrate your poverty as miracle. Because you are better than other nurses in Nigeria. But the only thing that will qualify you now to know that you are a poor nurse is what? When knowing that there is no nurse in that village where you are working in America that is working in your own village. So if there is no nurse in Canada that are working as a nurse today in your village, doing the same job, working in care home, as you do in London, as you do in Europe, as you do in America, as you do in Austria. If there is nobody from that Austria village working in care home in your own village, you are a poor animal. You are poor. You are a poor human being.